Enggak gini. Hai. Hey, yo. Wow. Wow. Yes, yes. Yes. Wow. Wow. I know. I know. I know. Hey. What's up? What's up? Good. Hey. Yeah. Hey, what's up? What's up? What's up? Hey, what's up? Fuck. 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 Hey. What's up? Okay. Fuck. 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 Yeah. Fuck. You got your fuck. Okay. Mwekwu. Knife. Mwekwu. Mwekwu. Say mwekwu. Say mwekwu. Knife. Oh, it's okay. Okay. Say mwekwu. Ask me mwekwu. Hey. Ngaji. Omas. Pikin. Muruzo omas. Spoon. Ngaji. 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 Omas. Não, omas. Marakai. No. Hey. My brother. Yes. No, one good. Yeah. Yes. My brother, Nim. Cái móc bí có vô rồi One more shot. Makachine kiwe hivi. Ele kama mdogo na mkito mnema ibrahim na nemi sebe mon. Nem. Nada. Olo san nem. Oh, okay, my name. My name. I don't know your name. Eso? I don't know your name. My name? I don't know your name. Name. Yes, I don't know your name. Name. I don't know your name. What's going on here? Is it disturbing you? Oh, no, he's not. What's the problem?
I'm talking to you. What's the problem, Imo? Ọka nne m ka anyị bụ n'ọnụ ma ga-ebịa. Isi nne m ya sị m nne gị. Anyị were nne ya na-atara iwe eze nne ebe ọnwa ozi. Ị ga-agakwa onye ọcha kpọrọ lụ nka gbuo nkịta ọnọdụ. Kama ọ na-ajụrụ ya nne m. Ya were nne anyị na-ata eze si ya nne m. Ya sị nne m. Imo. Well, don't play me at all. Rubbish. And don't you ever disturb her again in this house. You see? You know. Chineke ọkpụkpọ ọnụ na-awụ ọkụ. Otu ogbuchikwa ọnụ ụzọ. Naanị gụkwasịrị onye ọcha. Ọka a na-eto ogosi ịkpọtụ kejita ahụ gị na-afụ gawo. Ngabana ihe ga-akpọ ebe nga mkpụrụ ma ajị tete ihe si kpọrọ ha nga mụ na ha na-abụ na-atọ ezi. N'ikpọ ụmụ ogbe dị na-eto ụmụ kamgbe gị na-agazi ka ọkwa. Kama ọ ji ime nkata takwa ọnụ n'ụkwụ na-abụ. Ọ bịara nga ajị m nne ya. Nne gị ma nne gị nne m ọ bụ nne gị Chineke kpọọ nne m ọkụ kpọọ nna m ọkụ. Katapila gwe gị ọnụ. Unu bịa nga n'ọkụ mmadụ na onye ogbo mgbe onye ogbo overnight. Nkwụ ka nwatakịrị agị na na-ede m shi nne m. Nonsense. Hey, everyone. Kato kanyo na mani. Nakachi. Neta, mazuni hapo. Ochina hapo miapo. Wow. Tukin nongora. Oh, kato kanyo na mani. Machi. Ana zomi hapo. Ochina hapo kwa miapo. Kanda mbona hana kujiwende. Magi mesi hapo tonofe. Eso, ano mama. Ana bi mere tea. Apa kanyo chande. Bombita na. Kato kanyo bombita. Kele wo iwa. Ana mrazi rubia mianu. Ala mrara na de kwa mojidi. Reda la. Abra me ba mbabes. Ndada hati. Kile wo volati. Bele mkewa babrede. Kwenga hapo pai. Ina mbonyo chama na bila Mrara. Chineke oyoko. Wara na agbe. Le kwa hutu ogbe. Na ma so jure jo ya ngokra. Yi mwa ku enwe no no ko. Ko le butre na ni eye. Ọ ya wo bi gina se. Eti ngaje na ya ya. Kinga mama. Ngaje fonga ngaje wata. Abo wata. Zakat. Kwa hem kwa nga. Tu lo di ho le mo ke e ga na no. Oba na ga na kwa ne. Si ya. What is going on here? Also. Ose no. Ni ngo go wo no nye se mo. Ko no cha ha pe ho sa ye ma mi no se mo. Nso bia cha sam table. Ada uti ango frango fam se mo no to. See, na maheno mo. Ango mo. Imagina mo ya kamo. Afa sa uto na mo. Amo na me. Kango. Asa uto na. Chineke kele go bini ge wo wo ne. Mo anya. Ang de ba ngo wa. Mo imo ngi iga na chance. Ako imo. Gabriel mo. Apa ma yi. Imo mo ma. Ya o ko bra. Ba bunya na. Na fon da otu. Aba ma tra kam na. Na bunya na abo. Obo ko pro mo, ko si ha ka to kra ma gi ka. Ambang kuri asanga biara. Yumu ipre. Asanga biara ni. Mra ka mra ara de biara asim sem de mi on no tna. Ni be o ni je ko mo. O tnela. Ike pomo. O chukwu mo. Ike pomo. Oh well, I want to thank all of you for your understand. Hey, understand. Let me understand. I want to thank you for your incumbent acrimony to our productions. We thank you for watching all our productions. Thank you for believing in us. Thank you for making us feel very important, because without you there will be no us.
I and Sister Maggi, we put hands together to say thank you very much. And we promise to always make you happy. We promise to always knock at your door with something that will interest you. And again, I want to also tell you that if you want to watch more of our programs, you can get it, or you can just type Chief Imo's Comedy on YouTube. Ganime YouTube, type Chief Imo's Comedy. You get all of our work. And I want to also tell you that every Friday, we'll make sure we update something that will interest you. Thank you, and keep watching us. As you keep watching us, we'll keep also making you proud. We'll keep making you happy. We'll keep making you feel at home. Thank you very much, and God bless you. Bye-bye.